this. Okay. The book zero child. Zero child. They be one side. I check. Eziokwu maka na Igbo amaka mere anyị ji gwu ebe a wee na-aga n'iru. Ekelela m maneja nakwa Ọchatike ndị mere na egwu a na-ada ụda nke ukwuu, mere na a na-akwado wee mara na ihe anyị na-eme ebe a na ọkara aka nke ukwuu. Ya bụ na egwu ahụ nụchara ugbu a bụ egwu eji eto ihe anyị na-eme, na-akwalite ihe anyị na-eme, na-akwalite omenala ndị Igbo nke maneja onye ahịa kara aka nakwa Ọchatike. Abụ m Chizzy, ana anyị ga-agbapụ ọsọ ozugbo maka na agba m ụlọ ya anyị na-eche na ọ batago kpọmkwem ọha dum o jego bute ike. Ịma na ọ na-abụ mmụọ na-azọ, ọ na-apụta buru ike wee bata wee bịa buru nke ahụ o jegasịrị ebe niile wee je mgbegasị nchọpụta dị iche iche wee batasị taa. Nke afọ na-akwụ kwarapụ obodo dị iche iche, ndị mmadụ dị iche iche na-esi wee na-abata ụfọdụ na-eje n'obodo dị iche iche n'obodo ha, ụfọdụ bụkwa ndị na-atụ egwu ị n'obodo ha. Tata a ga-agwa unu uru omenala bara. Ọ bụrụ na ewe nke ji gị ewe nke ka o si metụta gị, maka na oge adịcha ewe ndị na-ajụ eze ọha kemgbe. Unu ga-ewere akara ekwentị ya ugbo adịghị ama maka na ọ dị oke mkpa. Eze ọha bụ dibịa kara aka si na obodo Mburubu nke dị na Nkanu dị na Nkanu East, mana Nkanu bụ otu Nkanu bụ ofu, ala Nkanu bụ nna. Akara ekwentị eze ọha bụ 090-386-76718 090-386-76718 maọbụ 080-2956-7274 080-2956-7274 maọbụ na-ewe ya na 0807-235-2991 080-723-52991. Unu nwekwara ike iwe ya na 081-159-93590. Ihe nje iwu na akara ekwentị maka na ihe anyị ga-akpata atọ ọ banye na mmụọ osi ebe a pụọ iwe ike chụgbazie ya ajụjụ oge a 0 na bụ na akara ekwentị anyị nyere niile. Tupu anyị na-agbapịa ọsọ ozigbo eze ọha ga-ebutugodu wee wara Igbo ọjị wee gaa ọfụ a tupu anyị maka na nnukwu mmọnwụ. Eze ọha a na-ajụ esi gị kemgbe ka ego o si ada ndị Igbo niile bụ ndị na-ajụ ese m ma ndị ga-ejete ma ndị ga-ejete maka na asị na ya nke mmụọ m fere ichiri ọ karịrị dịka a na-ekene onye ego na onye ntachi ụlọ na ma mmiri atara m azụ ọnwụkwa na dịkọ gbere anyị bụkwado nwoke mmadụ nwaanyị na mma. Achị m Chukwu ketara n'igwe, Chukwu ketara na Chineke maka mgbakọ na-ekwe ọjị tara ọjị. Mmụọ na-emere abụ n'Igbo na-ekwe ọjị, ya na Igbo na-emere na-ekwe ọjị bata na ndị ụzọ gbachọ gbawata mkpọ ike ọgụ na-adọ ha atọ abọjọ okpochi ezumezu oke atọ mgbakọ ego na-ekwe na ọjị. Ogboko ọrụ bụ Igbo na-ezere ọha ndị bụ na anabụ ogozi na-abụ n'oke osimiri Chukwu na-ekwe ọjị dịkọ achị ma mmiri atakwana ma azụ ọnwụkwana. Ekpere nke mbụ egwu bere ka obere ka m na kechi gbọdị ibe ọ gbara gbara ka efe na kọtakọta ka ewu na anyị ọ ya bakata ọkpọrọ ya okozi ọbụla akwụ ebe ochiwo na mmiri ebe okozi a mmiri ọbụla ebe okochi ya kpọrọ mana mmiri ahụ atakwana ma okozi ahụ hapụ ịnwụ n'ike ochi anyị dụka azụ bụ na mmemme ka ọzọ bụ na mmiri hita na ekwe nke ọkụ na-agbakwana ya. Ihe na-emere ndị Igbo na-ekwe ọjị batanụ achị na-ekwe ụta na eji bata na ori a na-akpọ Krismas achị na ọ ga-adịkwa ndị Igbo niile na mma. Ndị na-ebu ndị chi mba abata ga-abata n'udo mgbe ga na-achịkwa n'udo eji ofe akwụkwọ na mbata nkwọ na anọ na agbakọdị bụ na egbukwo nwoke osi fụ na ụtọ mgbe egbuchi okosi a n'ike a sị hụnụ ga-eri ya bịa na ka eri ya gbakwa ọsọ eze ọha dum chi mmụọ na-emere anyị dekwa ọjị mmụọ na-emere dekwa na ọjị ndị egwu na ndị ngwu mmụọ ọzọ ụzọ gbachịa ndị nọ na ndị a na-ekwu na-ekwuzi ụwa dịka ma Chineke na ọjị batara na ọjị ana Naijiria niile ana mba ụwa niile ka m kpọrọ okwu Chineke ọjị batara ana nka na-ewekọtara ọjị mmụọ na-emere anyị mbụrụ ebe nekwa ọjị batara dịkọn ihe mere nka na ihe nka na-eme nekwa ọjị batara ime Enugu steeti nekwa ọjị batara dịkọn. Achị na anyị na-ekwe ebe a ka onye mee ka ọdụ nwoke mma ka ọdụ nwaanyị na mma ka anyị na-ayọ achọrọ m ka ọdụ adịkwa nwoke ma dịkwa nwaanyị na mma ọ ga-adụrụ iko ma dịkwa nta na mma
mmiri agakwa na-ata ma azụ akwa na azụ anyị adịkwana ka azụ bụ na mmiri ka azụ bụ mmiri ọkwana gwana gba nke hit na-eme ya amaka mere nwoke mere ma onye kwu ma onye nta eze ọha dum odogwu mmụọ nke ahụ bụ eziokwu, anaghị afụ ugwu kwado ahịa fụrụ ya na-edebe ugwu maka na anaghị afụ ugwu kwado eze ọha dum eze ọha wa n'ọrụ agha ọjị ote narị ihe ị ga-eji hapụ akara maọbụ hapụ igbe ekwurekwu maọbụ ebe ọbụla ị nọ na-anụ olu anyị ugbu a maka na okwu anyị jide mkpa nke ukwuu. Ihe o jide mkpa m na ụfọdụ afọ na-agụ agụ otu a, ụfọdụ adịghị ama ihe na-eme eme ha. Ụfọdụ uche na ọ bụ oge afọ onye ọzọ ka o bu nnukwute ụgbọala ma ọ bụ ka onye ọzọ were ka o si emegasị ha a na-awa anya ụfụ. Ụfọdụ anaghị ama na-ewe ndị ji omenala ha jisie ike na-abụ tupu afọ a na-ebido ma ọ bụ na-agụ tupu ka a na ugbu a na-ewe ihe a na-emegasị ewe ife omenala ndị ụfọdụ mere a na-akụziri ndị ụfọdụ so n'ihe na-enye ha nsogbu. Uru omenala bagasịrị dịka amụọ mmadụ, ụmụ ihe ekwesịgasịrị ịma ụdị afọ a ga-aba ya. Ụfọdụ bụ ndị na-ejeghasị ihe mere na ọnwụ mberede bịara ọ dịzie ka ada akazi nka, echefuo na ewe omenala a ga-emegasị ọkachasị ndị na-anaghị akwa ozu asị na enweghị ihe na-eme. Ewere ebe ozu mere ha ejebe ebe a anọgide asị na nwata adaa. Ụmụ omenala dị iche iche na-adọghachi ndị mmadụ azụ ụfọdụ na-anaghị eme bụ ihe anyị ga na-alụtụgasị aka n'ụbọchị nke tọọ ya ka eze ọha ga-akọwara uru omenala bara. Afọ na-abịa na njedebe, mbido afọ ewere mbido afọ Igbo were nke ndị bekee, mana oge ọbụla ụfọdụ bụ n'ọnwa ka ha na-eje eme nke ha, ụfọdụ uwe ka ha si ekpe ekpere ha, ka ha si eme nri nke a na-akpọ nri ihu ezi na be anyị. Ụfọdụ na-eme ya kwa mgbe ihe a na-agara ha nke ọma, mana ụfọdụ na-azụ afịa ihe ọzọ ka ha na-eme. Ụfọdụ bụkwanụ ndị na-eme ji aka na-abụ eme nke a, ha mee omenala eje n'ebe ọ bụla akwụrụ kpụrụrụ m ka eboro ha mma. Ụmụ ihe a niile bụ ụmụ ihe eze ọha ga na-akọwara anyị. Omenala a na-akwụghị mmiri na-eme ka ndị mmadụ wee na-aga n'ihu ka anyị ga na-eme n'ụbọchị nke taa. Cheta na abụ m Chizzy Ani eze ọha nọ eze ọha. Anyị nụrụ na ndị Yoruba mechaa kpọrọ gị wee chie gị echichi. Kedu afọ echichi ahụ echiri gị? Eze ọha kwa ka echiri gị ha sụrụ ya n'onu be ha ka kedu obodo echiri gị echichi ahụ? Ogun steeti. Efugonu ya Ogun steeti. Ewechizi emechi ma aka m emechi ewe nke a na-echi ọkwụ nna afụ ya bụ na ndị a ka bụ ndị ka kote na omenala dụka na-emechi omenala ike. Ebe ụbọchị ahụ gachizi ịgba na omenala na-atọ ụtọ. Ndị gbara ọkpụrụkpụ si ma ndị ọcha asụ ha eme omenala nke abụọ achụ na nke bụ gọvanọ na nke bụ ihe anyị ọbụla bụ ma ndị vice gọvanọ bịara iji anagwaga ahụ, mana abịa ebe ụfọdụ na-akọtọ nke ha. onye ahụ emewe nke m na-agboji ekposi onye akwa vice gọvanọ, mana ọ bụ ike ọbụla deputy gọvanọ nke obodo ahụ, mana ebe ike abịa obodo a nwachiwo na ya bụ onye ụka nke ka ọzọ aba na-emebi ede ahịa gbamụta ndị banya ji achụ omenala ya ọsọ. Ọ dị mma, ụnụ anụgonu ya na ụnụ ụfọdụ ada ama ihe ha were n'obodo ha, ụfọdụ ada ama ndị ma ihe ha were na-aga n'iru nke ukwuu. Ndị nwe ihe ha were ọ bụrụ na ijegharịgo gaa n'obodo dị iche iche ndị ji omenala ha na-aga n'ihu. Eje m na Ghana, ịbata na Ghana ịfụ ka esi akwanyere ọdịnala ugwu. Enweghị ụdị ịbata na obi eze na Ghana, ihe a ga-ewere ekpere ọzọ a ga-ekpe ọfọ be ha. Ihe ka anyị ji eme na nkwụ be ha emechi ma ha ya ndị onye isi maọbụ onye isi mmụọ, onye isi nchụaja nọ n'obi eze bụ ya bụ ihe ga-agọcha ihe a. Ọgọcha ma ha ya ọsọ gị buru agba akwụkwọ si n'obodo ọzọ emecha ha ya bụ nke a na-eme.
na be sef ihe anyị na-asụ akwa na be ga na-asụ n'onube ha onube ga eji asụ mana ndị ha niile agụ ojikwere akwụkwọ maka ọ daa na ha ewere onube ha na-asụ ha niile iwekwa nta asụ ha omenala be mana nke be anyị bụ onye dụka ọdụga anyị ma na-eji akwụkwọ bụ aga ebe anyị bụ ụzọ chọọ ịsụkarịrị ndị wee bekee ọ dị ma ịzụ ka anyị gbapụ ọsọ maka oge ịma na anyị na-eche gị kemgbe kọọrọ anyị uru omenala ihe na ụfọdụ omenala na-adọghachi ndị mmadụ na-anaghị emebu ihe na-adọghachi azụ biko ana m ekele nwoke ekele nwaanyị ekele onye ekele onye m ji chọọ ikwu gbasara omenala ata ata maka na alọ agwụdego agụ ahụ na-agụ agụzi agụ enwe ọtụtụ ndị dị iche iche na-abụrụ ha gbacha mbọ n'ahịa mba ha na-agba anaghị afụ ya eti aka na ihe tiri aka na ha aga aga ogodoro oge anụ eji na-abata obodo nna ya wee ojigodo ese ka mara ihe ị ga-eme ọtụtụ mgbe ọbụla ọsalaka mbala eji kwesịrị ime ị ga-eji wee chụọ alụ ama ya si na onye ekpere nwere ike ikpere gị ekpere mana wee ogodo aka nke ewu okpere na-ekere ọdịnala dị na be nna gụ mara eme ka ihe a ga-enyerewu maka na ọtụtụ mgbe ike ọ bụrụ na ndị ichie ekwesịrị inye nri na ihe abụ ahụ na-agwụ agwụ ụta ha eji akwakọta ahụ na ihe ka eji akwakọta ya na be mmụọ jiri kere ọpọchuniti taa nke anụ onye na-abata nwoke ọ bụrụ na ọjị ọ bụrụ na ọgwụ gbọrọkọ ụmụnna gị na ezinụlọ ezimbere ezibe nna gị menekere sala aka ma ụta aha ha na-abaghị ga-esi wodoro asịkwa gwa ejere ebe ọbụla ike iji azị mmadụ mana nwere ike ọpọchuniti a mere ike ihe anyị kwesịrị ime na anyị mbara ezibe nna gị ka o chebe ka ọ dịrị na mma ndị iche nwere ike na nri nyereke ndị iche ahụ nri ndị agwụmike na nri nyeke ndị agwụ ahụ nri ndị ngwumike na nri nyeke ndị ngwu ahụ nri Anambra eziri ike na-agụnye ego egodo nri ka ị mara ihe ụbọchị ga-apụtara bụ nke dị mma ihe m siri ihe dị njọ na omenala bụ mgbe mmadụ si na ọka egbo mmadụ ibe mana ọka emechi ụzọ mmadụ mana nke ha bụ ọlọkọ ya ha na-agba na nke ha bụ n'omenala mana mgbe ị na-eme ka o chebe ka ọ dọrọ gị na mma ị na-enye ndị ọ dị mma ọ na-anụgonu ya na ọnụ eze ọha dum biko maka na oge tata eze ọha ga-abịa otu o si mana mkpụgharị karịrị mere na anyị na-eche kemgbe mana achọ ka i were akara ekwentị a maka na ajụjụ ụfọdụ ị ga-ajụgasị ya ga-abụ na ịkpọọ ya mana anyị ga-ehapụkwa mmadụ ole na ole akpọọ ya n'ụkpa ịjụ gị gbasara ka afọ a na-agụ ịchụgide na kemgbe ọ dịghị ka enweghị ihe chụtara mana ewe ụzọ ndị nna nna anyị ha ndị ochie si eme ya n'eziokwu eziokwu ije n'obodo ndị ka ji omenala ha jisie ya ike ihe ọma na-emere ha ndị obodo ndị ọzọ na-abịa mụrụ n'aka ha emụọ ije n'obodo dị iche iche agwara m maka nke Ghana na obodo ndị ọzọ ejigasịrị na obodo isi ojii a naghachitegolo azụ ọ na-abụ ịba ndọta na obi eze efu ebube eze efu na mmụọ ka esi eme mmụọ ndị na-achụ àjà ndị na-eme ihe niile ịbụrụ onye ọbịa bịa agọrọ gị ọfọ obodo ha agọsịa ya anaghị aga ofu obodo omenala ọzọ si obodo ọzọ bịa agaghịkwana eji ọzọ wee mee ya ihe niile ha ji eme omenala ha ma ọfọ ha ma mmanya ha ma ọjị ha ma nzu ha na-eme ya pụta n'ebe ha na-eme ya meelu ya onye agụ ọfọ agọsị ma ha ya igwe be ha eze obodo ha apụtazie wee gị na ya kpabazie nkata unu chọrọ ịkpa na enu chọrọ ịbịa mee nke ọzọ bịa kwụọ aka na ọ bụrụ nke ha ọ ndị jizi ajụsi ike ọ bụrụ obodo anyị ugbo ụfọdụ ndị eze ụfọdụ si na ha bụ ndị eze omenala bịara abịa na-aza afa ndị mba ọzọ wee na-ayọkọta ihe gbasara Igbo mana ekpere anyị bụ na aja ala Chukwu kere Igbo ga-eme ka ọ dịrị anyị na maka anyị na-achite oge ahụ anyị na-abịa ogologo ndụ wee nọrọ n'udo ọ na-abụ ọnọrọbe nwanne ọnọdụbe nwanne wee yere nwanne ya ka oge ahụ ọnọrọbe nwanne ya na-ya agba ọsọ akara ekwentị dibịa eze ọha bụ 090-386-76718 090-386-76718 unu nwekwara ike ịkpọ ya na 080-395-67274 080-295-67274 maọbụ na-ewe ya na 080-723-52991 080-723-52991 aga m enye unu ohere mana unu chọzie ụmụ ajụjụ ndị ọzọ na-efu dibịa eze ọha unu eje na Kpakpando TV ugbu a wee jee fụ ka o si bunye ma gwunye maọbụ oge ọbụla ijere ebe a echefuna ije ịgwa ndị ụwa na ebe a nọzi ugbu a bụ na Kpakpando TV na YouTube site n'ekwentị gị maọbụ ebe ọbụla ị nọ wee na-ekiri anyị na mba ụwa dum wee jee na-ekiri anyị ebe anyị ruo ebe a isonye pie wee sonyerizie n'ihe a na-eme ya bụ ịsọbskraịbụ kpọmkwem ka ị na-afụ ụmụ ihe niile a ebe a ka anyị na-akwalite ọdịnala n'ụzọ pụrụ iche
ọ dị m ka o si dị ugbu a m ga-enye mmadụ ole na ole ohere unu ewee kpọọ akara m wee ga-eji wee kpọọ jụọ ajụjụ ole na ole bụ 0909771 109 maọbụ 09023111009 n'nwekwara ike ịkpọ na 07050791109 ejụ ajụjụ eze ọha ụfọdụ bụ ndị na-atụ egwu na-anaghị ama ka esi eme ụmụ ihe a niile ụfọdụ amaghị ka esi akpọkwu nne na nna ha ma ọ bụ echeta ndị ichie na ndị obodo ha ewe ihe ị ga-arụtere aka ụfọdụ si na ejiri ya na-eme na ọgba alụ onye kpọkwube ndị nne na nna ha na ọ bụghị omenala Igbo na ndị ahụ awụgo na enweghị ihe ha ga-emere ha ọ bụ eziokwu na ndị ichie ha ndị be ha nwụọna na ọ baghị uru ịkpọkwu ha ịma na ndị be anyị akpafugo akpafu maka na enweghị onye mara ihe ha na-akpọ omenala ndị ha na-akpọ ọgwụgwọ mgbe ọbụla iji kpọọ nne ma nna iwe ọ bụ ihe a na-akpọ mmadụ ichete nne ma ọ chete nna ka ọ ichete nne ma ọ bụ ichete nna na mgbe ọbụla eji pụtasị na nne mụrụ ihe onye nwụrụ anwụ na-arụchi ka ọwụ matakwa na ihe ahụ i mere nne onye ọzọ ka emekwu ya maka na ihe mma ji amụta bụ na onye esocha ma nwa azụ ya atụsị onye ha kwere nne mụrụ ya ogwu emechekwa onye ọzọ onye ha kwekwuru onye ahụ ahịa educha n'ije ụwa mgbe ọbụla ifuru ị na-eme nne gị ha pụta na-asị na ihe ọjọọ mgbe ị na-afụ ime nna gị ya pụtara na ihe ọjọọ kama pụtara nọ ihe anyị ekwesị inye nne gị ka imere nne gị anaghị ekwesị ime nna ha ka imere nna gị so ka apị na afụta asị na ọba ochi ka ị na-efe ọbụ nọ mmụọ ka ị na-agba nọ ejighị ka ọ bụ ọkwa ejighị ka ọgwụ ọ dị ma eze ọha otu o si dị ugbu a ịma na ị na-ejezi mba dị iche iche kedu oge ị nọkwa ya ugbu a afọ na-agụ maka ndị chọrọ ịfụ gị kedu oge eji afụzi gị ugbu a maka na ịfụ gị na-afụzi alụ anọgide afụzie ka ị nọ n'ụgbọelu wee na-efepụzi ị na-ejezi obodo ndị oje ị nọ n'ụgbọelu wee na-ejezi buru eme mmụọ n'ụgbọelu eme mmụọ n'obodo ọzọ ka nọzikwa na ala nka na ịnọzikwa na mburubu ndị chọrọ ịfụ gị kedu oge a ga-ejizi fụzi gị ugbu a akpọ gị na ekwentị ọ dị mma ugbu a gịwa nwere ike ịjụzi ajụjụ na ịkpọ na 09097711009 maọbụ ịkpọ na 09023111009 maọbụ ị na-akpọ na 0705 07050791009 gwa m afa gị na ebe ishi akpọ ọnụ abụchi ndị ebe ishi akpọ ngwa gaa n'iru ngwa jụọ ọnụ ọ sị gị kpọọ ya n'ekwentị na ịchọ ịbịa ọ dị mma ngwa gbaize ka m kpọrọ gị ya ọ dị mma ndị chọrọ ịkpọ dibịa eze ọha onugbu nwere ike ịkpọ ya na 09038676718 0903 8676718 ma ọ bụ na akpọ na 0802 9567274 ya bụ 0802 9567274 afa gị na-ebe ishi akpọ ekele gị ndị afa gị na-ebe ishi akpọ ị nwere afọ Igbo afọ Igbo gị bụ gịnị na ihe Igbo ka anyị na-eme omenala Igbo a na-akwụghị mmiri Tochi ngwa ajụjụ gị na nkenke enwere one of my friends ọ nọ ya bete ihe ọbụla ọ na-eme ọ daga asị na ihe efegara omenala bete ndị nne na nna ya si nna ya ebe oyibo ya kpọọ akara ekwentị ahụ ya ego gba ka ịzụ agwa ihe ọ ga-eme ịnụgo daalụ ọ dị mma ọ ya mere ụdị ajụjụ ọ bụla ị chọrọ ịjụ maka na oge anyị chenara anyị na-eche ụmụ ihe a chọgasịrị ịjụ ọkara ya mana ọ ya ka ị ga-eji were akara ekwentị dibịa eze ọha wee jụgbazie ya ajụ anyị na-ekwu maka omenala ihe mmadụ ga-eme ka ihe na-agara ya aga ụfọdụ anaghị eme ya oluzie obo ya ofu agadi nwaanyị na obodo ya sị na ya na-eme ya afa gị na-eme isi akpọ ọkwa onye owu ka m nụrụ ọnụ ihe a
Onye ọwa ebe ka ị naliri? Ngwa gaa n'iru. Onyeisi ama ekene English ama ekene. Aga na ndị omenala aga bụrụ ịnweta n'ụzọ na-ajụ ọ na ndị omenala ma bụrụ nri a ga bunye ndị na-etiri ike si nke ọrụ nri a ga-eru onwebiri mma nabata anyị na-achụ ekele m Chizzy. Daalụ nwanne, ọ ga-asa gị ahụ. Daalụ. Afọ gị na-ebe isi akpọ? Baba otu ndị ka email. Kedu maka ndị night mile? Ngwa daalụ. Ọ dị mma nwanne anyị nwoke. Ọ dị mma ka nwere nke afọ gị na-ebe isi akpọ? Ndewo. Gwa ya afọ gị na-ebe isi akpọ? I were afọ Igbo ezi nwanyị? Nneọma, ọ ga-adịrịrị gị na mma. Ndị ebe Nneọma si akpọ? Ngwa jụọ ajụjụ gị na nkenke. Biko, aga m ịbaju na ihe onwe nwoke nke ga-abịakwa ụlọ eweta ego iche ya ga-ewere ya wee nye ndị agụụ na-agụ. Biko, ajụjụ ahụ nwoke anyị jụrụ ka mmadụ n'ihe a na-ekwu enyi ya. Ọ dị mma ịzọ hasazie gị. Daalụ. Ịzọ nke mbụ a na-ajụ bụ onye gbaa àjà. Gịnị mere eji agba àjà n'ụzọ? Gịnị mere na anaghị eji ebu ya ndị agụụ na-agụ? Amawole okelu onye ịchọ imesala aka ewesala aka na-emelụ mmadụ nwere nke a na-emelụ mmụọ. Okporo ụzọ ahụ onye ahụ na-agba eme mmụọ nọ n'okporo ụzọ ahụ a na-ema nwekọ oke nke ya. Kama ihe m na-agwa ndị na-achụ eje ụzọ bụ ebuchi na ụzọ na ọdọghọ mma. Kama ọ bụla ebete ogbe melodi buse na ekwụkwụ dịka baịdị ekwụkwụ ụzọ hapụ ibuchi ụzọ nke mbuchi ụzọ anaghị adụ mma. Bet ọ bụrụ nke gbasara eje na-achụ na main road mmụọ ahụ m ụzọ ahụ ka a na-achụ data eje aka ikwu ya nwere ike ije nata n'udo. Ichere eme mmadụ sara ka a na-akpọ imere mmadụ salaka enwere ike ịpụta ịfụrụ ka na achụgbu mere ndị mmadụ salaka dị iche na achụgbu mere salaka okporo ụzọ. Salaka okporo ụzọ na salaka imere mmadụ salaka dị iche ọ bụghị ofu ihe. Salaka egwu na nke ndị mere abụghị ofu ihe. Salaka okporo mmụọ ọbụla meche otocheri nke ya. So ịmanụ ka ịfụ ka mmadụ bụsi ihe n'ụzọ oke like ọtụtụ mgbe enwe ndị ụka Chukwu anọ na-efuga mmeri nsọ mana moto mana everywhere metụ onye chọọchị onye omenala ma weta ọchị wa na ihu moto mata abịa ndị ime oke o kwesịrị ịjụ ajụsị ndị ka a na-efe mmeri nsọ n'ime moto kwana ama njikwa ụka bụ onye ụka kpebere ka ịbụ ha abata n'ihu ebe na-ele ahịa ọ na-efe mmiri ebe niile ijụkwana onye ahụ o kwesịrị ịjụ ndị ha ajụ. Ịma na ihe na-eme ewe ndị asacha ndị mmadụ isi asacha ndị mmadụ isi abụrụ ndị oke amamihe. Adụ mgbe egwu mgbugbo a na-egwu bụ n'ụzọ ka a na-egwu mgbugbo. Ịma onye ndị a zụtara omenala bịara abịa ga-asị ha chịta aja ezinụlọ ha mee ihe ndị a mee ihe ndị agaghị ajụ ha ajụjụ. Mana ewere ka omenala dị ile ndị nna nna mere ọ na-adị ile mana nke na-adịghị ile a ga-asị ha weta ego mee nke ọzọ mee agaghị ajụ onye ha ajụjụ. Ụfọdụ asị ya ha jepụta mmiri maọbụ ha jee nke a na-asị etibe ma ha ọtụtụ mgbe ndị asịna na-aga ngagharị ekpere n'ụzọ ịfụkwa ndị ụka onye ọbụla ebusi ikpe na main road kwụsị egbuchi moto anaghị ehe n'ụzọ ọtụ ya anaghị ehe n'ụzọ egbuchikwa na-ekpe oke mana onye omenala weta ọchị nkịtị wụrụ ihe ọmụma ya gbasa ihe n'okporo ụzọ ọ bụrụ ọrụ ka ọ mewere. Ọchị Igbo bụ ọjị ochichi Igbo eji mmanụ ha bụ ọjị Igbo ịma ọtụtụ ndị igwe na otu ndị dị iche iche anaghị aza awa ọchị. Ọ dị mma. Daalụ.
ọ dị ka ụfọdụ agwa ha je weta mmanụ a ndị ọcha mere eji esigbu nri asị ịmara iwe mmanụ a na-ele na obere mkpọ ụfọdụ na-ele ya nnukwu ego mana ọkwa nri ka ndị mmadụ ọkwa mmanụ ahụekere mee ya asụ ya na-efesi ya n'isi ihe niile na ya ụfọdụ ihe ha agaghị ajụ ajụjụ asị ya je bute mmiri ụfọdụ a na-eje mmadụ agbapụ mmiri n'ụlọ ebe ha tụrụ ego ọsị ya jiri ego na-agbata ya ọ gaghị ajụ ajụjụ mana nke ọ fụrụ anya na-eme ndị nna nna mere ọ dị ile oge a asasị ahụ isi abụrụ ka ị wee kọtọ ihe niile gbasara ndị isi ojii a na-akọtọ ya mana nke ọzọ akpọdoro isi n'ala ha wata isi na ya na ka anyị were ofu onye maka na oge gwa m afọ gị na-ebichi akpọ ka ị mere ezigbo mmadụ ọ ga-adịrị gị na mma ndị ebichi akpọ n'afọ gị ngwa gaa n'iru be ya nkenke ọ dị mma ọ dị ka ọ nọọzi ya afọ gị na-ebe iche akpọ gwa m afọ gị na-ebe iche akpọ ọ dị mma ọ dị m ka anyị ga-eji nwayọọ nwayọọ wee na-ahazigharị ya ka m were onye nke afọ gị na-ebe iche akpọ nwanne mmadụ ndị ka ị mere ọ dị mma m ga-akpọghachi gị ga-akpọ ya daalụ afọ gị na-ebe iche akpọ gwa m afọ gị na-ebe iche akpọ ọ dị mma onye nke a dị ka ọkpụ ma ha ogbubie nke ọ dị mma kụziri na akara ekwentị dibịa Ezeọha maka oge onye chọọ ịkpọ ya na-akpọzie ya akara ekwentị dibịa Ezeọha bụ 090 386 76718 ya bụ 090 386 76718 maọbụ na akpọ na 080 295 67274 080 295 67274 nwekwara ike ịkpọ ya na 080 723 52991 ya bụ 080 723 52991 Ezeọha ndụmọdụ gị maka oge ịma na ka a ga na-afụzi gị kwa mgbe ị nọtago ebe ego maka na ndị na-ajụ maka gị karịrị izu ụka ọzọ ị ga-awụchi kedu ka a ga-eji na-afụzi gị ọ bụrụ na onye ha lụtọ na-agara ike Enugu ọbịa moto na-aga n'ala akwụsị ya n'ala ọchị ndị Ezeọha na Mburugu makwa ya chọrọ ebe moto Mburugu na ala ejirikwa na agara ike ma abịa lụtọ na akwụsị gara n'ala isi n'ebe a ga-eji na be Ezeọha na Mburugu dịka ana m ekele nwoke ekele m ekele onye kwuru ntachi ma mmiri ata na ma azụ anwụ na dịka otu mgbe bụ nọ ndị okenye na-alafụ mgbe ya gasị na ewe ọjị n'ọrụ alụ ọjị bụkwa ihe Chukwu kepụtara ekepụta ọ bụkwa ihe ọjọọ ịmara omenala egosi ime na be nna ka eme ka aga mee ka emere ike na-agara aga ọ bụgodị na ị chọrọ ime ha fi na-alafụ onye chọrọ ime ana m ekele nwoke ekele m ekele onye kwuru ntachi ma mmiri atakwana ma azụ anwụkwana ụbọchị ma kwara ọnụ mma kenekwa oyi ọ dị ma otu a ka anyị si apechi ya n'izu ụka ọzọ n'ike Chineke ọkpọ elekere ya na kpọmkwem anyị emebe omenala na-akụ mmiri n'ụzọ pụrụ iche cheta na omenala Igbo mara ma nke ukwuu jekiribe ihe niile ka anyị na-eme anyị nọ na Kpakpando TV na YouTube abụ m Chizzy ani